Nnọọ n'ihe ọmụmụ nke ụbọchị tata, abụ m Adaora Onyekelu. N'ụbọchị tata aga m akụziri gị aha omee nke bekee kpọrọ agentive noun na aha mmee nke bekee kpọrọ noun instrument. Gịnị bụ aha omee? Aha omee nke bekee kpọrọ agentive noun bụ aha a na-akpọ onye na-eme ihe. Ọ bụ aha sitere na ngwa. A na-emepụta ya site n'ịgbakwunye nganihu o maọbụ ọ n'isi ngwa. Ọmụmaatụ: osiite. Osiite na bekee bụ cook, onye na-esi ihe. Ọ bụghịkwa ihe eji esi ihe. Ọmụmaatụ ọzọ bụrụ otiigba, a drummer. Otenkwụ, palm wine tapper, wee dịrịzie gawa. Aha mmee nke bekee kpọrọ noun instrument bụ aha a na-akpọ ihe eji eme ihe. Ọ bụ aha sitekwara na ngwa. A na-emepụta ya site n'ịgbakwunye nganihu nyiriụdaume ma ọ bụ nyiriụdaume n'isi ngwa nwere mmeju. Ọmụmaatụ: nsiite. Nsiite bụ kuka, ya bụ ihe eji esi nri. Ọmụmaatụ ọzọ bụrụ mfontu, ihe eji efopụta ntu, wee dịrịzie gawa. Daalụ maka isonyere m n'ụbọchị nke tata. Ka ọ dị ụbọchị ọzọ, ka emesịa.